other celebrities me na ha no me na ndị mma na nkwala o nke m na-arụ n'ugba me na mama Kirie nọ na nka na ndị ọzọkwan arụọla m ọrụ with plenty people, plenty, too numerous to mention. My most embarrassing moment na set. Kamche. Mgbe m bidoro ihe onyonyo a. Mgbe m scene m nwere with Uncle Olu Jacobs. Ekwesịrị m ihe mega na film ahụ wo Maiden with that lines. Asem we ga mme na cup nga ha na ama kwekeke. Awesome jiri awaya da. No wire. I think that was just it. That's the only one I can. Then we catch that. And when I'm he says homework without Jesus Christ. Wo kwasị na ahụ na ana m nsọ ka na eme ihe ọsọ m mee mana enweghị ndụ ọbụla m na-ebi, like there is no existence without him. That means I love him. I'm a lover of God. Secondly, ihuna dirty. Hey Chineke na I cannot stand. I mean me kiguzufu dirty like a mom every day. So my mom like ona im kwadem ke ina mama ngeje akowa mana. I just love cleanliness. Thirdly, I'm a good lover. Like my heart, with my greatest treasure. I know my choka here be nyam nsogbu n'obi, peace of mind. And meji egwu ghọtara. Ihe ọbụla ga-enye m nsogbu na me also ka ngeje agba. Ya were say get sorry 100 times. I'm say get sorry. I'm such get sorry. Mbalaga. And meji nke ahụ egwu. Also 3 say kolam 3.